Isiokwu m n'abalị a bụ ọgụ afọ nke ndị Igbo. Ọ bụrụ na ị bụ onye Igbo, achọrọ m ka ị mara na ihe nwere wụ 364 days n'otu afọ. N'ime 364 days a, bịa kee ya, ya bụrụ ọnwa 13, 13 months. Na ọnwa 13 abịa kee ya, ya gba abalị 28. Biko, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Achọrọ m ka anyị kwute okwu ọgụ afọ nke ndị Igbo, na ihe nwere wụ abalị 28, ọnwa 13 na 364 days. Masị na ara m ahụ na okwu Igbo, maka akụziri m ya, akụziri m ya n'okwu bekee, kụziri m biology n'okwu bekee, sayensị n'okwu bekee. Ama m ihe akụziri m n'Igbo. Aga m aga n'ilu ma m ekeleghị ọha eze. Ekelere m ndị nze m ọzọ, ekele m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Aha m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọmahịa n'obodo nke Chineke. A sị m isiokwu m n'abalị a bụ ọgụ afọ Igbo. Ọ dịghị otu anyị ga-esi nweta ya ma ọ bụghị ma anyị laghachiri otu a ndị nna anyị si mee ya, otu a Chukwu sizi ha mee ya ka ọ dị mma. Maka na ọ bụrụ na asị gị mee ya ka esi eme ya na mbụ, ihe asị gị mee ya otu a ndị nna nna gị mere omenala si na-eme ya, ya dị mma. Biko, ị bịa n'ime ọgụ afọ Igbo ahụ na ọnwa ndị Igbo, ọnwa nke mbụ ọnwa Ahanjọkụ, ụfọdụ na-akpọ ya ọnwa Fejọkụ. E nwere ọnwa Ikenga, e nwere ọnwa igwu ji nke anyị nọ. Ọnwa nke na-abịa abịa wụ ọnwa mkpocha. Ọ bụrụ na anyị bụ ọnwa mkpocha mbụ, ọnwa Disemba n'okwu bekee, ma kọrọ gị otu obi si taa nwa bekee mmiri, otu nwa bekee si were omume ha tiri anyị n'ọnwa kacha mkpa n'ala Igbo, mgbe anyị na-eji ekpocha ubi anyị ka ha laghachiwa n'ugbo. Ọ ga-adịrị Igbo na mma. Ojiọfọ ekwu ebe m na-esi ekwu etela anyị nwa ketere iwu igwe n'ala Igbo. Ọ ka dị m ugbu a, ụmụ igwe ọ dị na ama nkama n'ime olu okoro mbụ nwa uvuoma. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ.